Dalụkwa ndọ ma na-ege ntị. Ekene nwoke ekene nwanyị wee sị ndụ mmiri ndụ azụ asị mmiri ata na mazụ anwụna mgbe echiri onye azụ elu. Biko ị na-enweta ife onyonyo a tụsa anya kesaa anya ka olu onye ọbụla ntị maka na gịnị ihe gbasara ndụ na ọnwụ. Share the video so that you will save a life because the life of our people is at risk. They are in danger. And this video could save 1 or 2 people. Please, I want you to share it. Ngwa gee ntị wụcha ntị gị ọfụma. Ndị na-afụ kịta bụ ndị agụ na-eche mba ihe ha kpụrụ onwe ha. And unu n'anya kịta ha mee vidio anụ asị gị na ha batago ọsụmohu. Now, adịlọ m surprise na ndị apụta at this point in time. And mụ nwa adịlọ against any vigilante or any security outfit. But enwe statement ha make here which na mụ adị against. Mana before I ga na that statement, achọrọ m ka m draw your attention na something very important. Recently, Maazị Nnamdi Kanu gave an order that every Eastern Security Network, both those that changed their name to whatever, should fall back to their originality, which is back to their root, and give order that they should return and become one body as it is from the beginning, with one central command. And every ESN commanders carried out that very instruction, and all of them went back to their root. Now, Maazị Nnamdi Kanu gave an order again for IPOB to reconcile, for everyone to come to one umbrella, which is IPOB, which the reconciliation is still ongoing. Many people have already go back to their root, which is IPOB. And this thing did not go well with the Igbo politicians and the so-called Igbo governors, most especially Charles Chukwuma Soludo. What did he do? He now created this group. Now, before Ngaga to the statement he make, achom kunu near from the horse's mouth, so that kunu water the directions and what is about to happen in Biafra land, and the reason why you must be at alert, and why you must hold your child or your children. Doha Kananti. Watch this statement. Pay attention. Kunu watch. Let's go there. The person must go down. No day. Who said no day? No day. If you fear, you don't fear. Agula Temba. Agula Temba. I can't remember. I know Osumo for this now. Mana Osumo the choir of Avoca Bevadi. If I am a fan of the Vanchani and Labubeva Moadu will take you over. Man, I believe him now. When I pull on type, we are go down. The person must go down. Whenever I pull on type, we will go down. That's so. I have a law. He had on a bear, Obodo. We go, well, madam. We progress. If any need to be able to be a marathon, or they are doing in many places. Now, after many now, we go off. I was going to look at one of some more. One day, no need more. More Busa sponsor Sunday Moya, more Bomalama Kandi, Imoya, so about no go man, more about IPP Moyama. Babutana, Babutata, Putechi. Omanabata Putechi. I know you took Mabalo. Makana, we have gone to still. That's so. When I have also, going back. So, I went 1 year. No ni moya ya gwa puta onye nwe no bali alu ke we na be obodo a we dey tito so no dem madu dey kidnap dem madu dey su dem madu oyi so na so Biafra papa na agu na temba abatago Biafra bo eba na so Biafra dey tita se anem madu na ele wan nage
Never catch no one nigga. Just so on the man. Then no man so now time. Never you destroy your but don't want to stay na zo Biafra. Asem no edozi ani edozi ya. Ndi osumo. Ma support. Na gunubo. Support we unu ye nyede ba anyị bụ egwu anyị si anyị na onye so ma na onye so no ma onye apụta na ọbịa financially any the support unu all the way maka we have gone to stay. Yes, sir. Aguna chamber. Aguna chamber. Logache. Sebe no day. Sebe no day. Sebe no day. If you fear, you don't fear. All die and die. So, thank you. Now, Amam na Galianti. In his statement to make it here, no focus on yabu the IPOB na ESN. One, or carry her out any investigation, come allow the people now committed the crime. But because no one interior motive and one assignment from the so-called failed Igbo politicians, the like of Chukwuma Charles Soludo, go and start attacking ESN. Now, the statement to make it here, after cause ignore ESN or sige IPOB and the Hana Biabu for ESN, for Nde Biafra, and for Onyobunana support Biafra or Shunu Biato Oriaka. Now, in every statement to make, it will why not follow the Fulani henchmen or Fulani jihadist afa. Why would you try and no avoid their immersion anything concerning Fulani? Today, Monagina Bonafia Nemen or Ondo State nor your state. I can have how this Fulani bandit in kidnap or over for something student. Omazi we no don't say anymore ya need mind the ransom. The reason all those things and men are libo tata will make ESN. Mana this you otondo people potare shege kitabu na hana bia for ESN. Ke the investigation on me njigo sige that na ndi na commit those crime or polafa na how ESN. Mona gina abo mana Sari Tukubo and his boys no na ba in maybe a lot of things. Now, the one in Ngechi, every nwoke no bunwai we kolobia no na ali Igbo bu. In nature this dead among the livings no here anya kita. Iwe si no na-enye gị ego na ị na-eji isu nwanne gị imi ka ije gbabalo ha ama malụ na nke gị ekpomekwe malụ na nke gị agụgo maka gịnị inye godu ndị a ịgbalụ ndị ama si ha na onye awa onye IPOB ha je kpụrụ onye ahụ ugbo ha ka ya na chete for you because you hire agwa gị na iwu a member mkpata iji wee malụ ha. So you better avoid yourself. Ndị nne na ndị nna duo ụmụ gị aka na ntị maka na this group mgbe ị ga-asị na ịma ha na ha dị ọna ndị a bụ ndị osochi egbu mana ofu ihe na-agwa ha bụ ma ọ bụ na ha zuo nwoke ha mee vidio see that na ha na-aga after the Fulani. Ụzọ one n'Enugu State is bleeding corpse of Fulani henchmen. Imafu anything agụ na-eche mba there. Also ESN na battle her for many years now. These ones no here na-achọ their own brother onye gbu nwanne abụlodogwu ịchọ ịza dike ga stop the Fulani jihadists na-abịa Oyo State and Sunday Igboho today I focus ndị Fulani ju ewakpo ha ọ bụrụ na ọ bụrụ ESN jụọ onwe gị gịnị ga-abụ the fate of ala Igbo today or these useless governors bụ ihe ga-esave gị ka any other ka nwere another people ga-esave gị. That is why nji agị unu the earlier we stop all this nonsense using onye Igbo fight onye Igbo bụ ndị Igbo na-achọ ka ala Igbo demo na create one kind useless youth habicus ịbịa gbugbu onwe ha. Let these people channel their energy in protecting lives and properties and protecting our borders. Maka gịnị unu nwa wee si no ESN bụ nsogbu n'unwe unu gba ESN kpakam maka chi enwere onye unu ga-adị ndụ wee ya akọ ihe ga-eme jukwa na ese maka ndị dịka unu abịago na ESN remain ESN goes nowhere and onwere isi onye ESN ga-ada n'aka unu kamya isi unu niile ga-ada before na asịbakwa na ndị Igbo na-egbu onwe ha gwakwanụ ndị akịta ka ha face the people na commit crime avoid IPOB and ESN ọgwụchakwa ka ọra m n'ọnụ. Adolom against vigilante or any group at all, but
against mgbe ọbụla create vigilante instead of them ịga chọwa ndị na-commit the crime. He blew their problem si na Biafra and IPOB without any atom of investigation. That is why Fulani ji wee a plan shike. That is why Asari ga-eji wee mepe ọnụ tata onyụọ nsị kwuo any rubbish about ndị Igbo. Gwa gị na ya na-egbu ndị Igbo. Una nọlụ here na-ezuzu instead of you to gather and build yourselves to protect ala Igbo against the like of Asari Tukubo and the rest of the Fulani jihadists. A Simba, know your own brothers ka ya rise against. Okwu ESN ga-elisi unu niile. Anya afụgo ka iru unu dị ka ịfụ ka the result ga-adịzi. Ọgụcha kọrọ m n'ọnụ daalụkwanụ. Kesa ife onyonyo a and enye nwekwanụ onye ga-atụnye any person ego na this group si na support ha. Ịtụnye ego ga-ebulu gị because ha ga-afụ na ibuzi n'inwere ego. Just avoid these people. And inwe any of your family member or relation nọ na this thing kpọkwa anya si anya pụọ kịta because he ma like the result. ESN has come to stay and Biafra has come to stay, whether you like it or not. Biafra is where we stand, and IPOB will continue to fight for the freedom of Biafra and the freedom of Ndị Igbo. All must hail Biafra. All must hail Mazi Nnamdi Kanu. All must hail IPOB. All must hail MAP Eziokwu Bondo 1. Ndewo.